n'inwe n'anyị Jesu Kristi anyị bịara n'iru gị wee cheta ụfụ dị n'ọṅụ iwe mere anyị ebere n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke atọ n'oge emume nke Lent. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu sọpụrụ onye nwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, ọkacha nnọnyere ọ nọnyere anyị n'izu ụka gara aga, wedubata anyị n'izu ụka ọfụ ya na n'ụbọchị ọfụ. Ka anyị na-ekele maka ihe ọma ndị a niile ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka runatazia n'isi ala runyelu Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ ụwa anyị, duru anyị na ndụ wee bebe. Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, cheta obi ebere gị, chetakwa o Chineke onye ebere na afọ ọma niile na-esite n'aka ya, ịkụzigoro anyị ka anyị site n'ibu ọnụ, ikpe ekpere na imere ogbenye ọgọ na-anata mgbaghara njọ. Anyị na-arịọ gị ka ị nara nkwupụta mmehie nke anyị ji umeala ekwupụta n'ihu gị. Site n'ebere gị, wepụ ikpe ọmụma dịrị njọ nke na-anyịdo anyị n'obi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ,
otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Ọ bụ Chineke tiri iwu niile ndị a. Abụ m di nwenu Chineke gị, onye kpọpụtara gị n'ala Ijipt, n'ala ahụ ejiri gị mere ohu. Enwela chi ọzọ bereso m. Apịrịla onwe gị arụsị na oyiyi ihe ọbụla dị na mbara igwe maọbụ nke dị n'elu ala maọbụ na mmiri dị n'okpuru ala. Akpọrọla ha isi ala, efekwala ha, n'ihi na mụ onwe m bụ di nwenu Chineke gị bụ onye anya ọkụ. Ana m ewere ajọ omume nna bịa lete ụmụ ha na ụmụ ụmụ ha ruo ndụrụgandụ nke 3 na nke 4 maka ndị kpọrọ m asị. Ana m ehukwasị amara m n'isi nnụkwụrụ nnụ ndị hụrụ m n'anya na-edebe iwu m. Akpọla aha di nwenu Chineke gị na nkịtị, n'ihi na Chineke agaghị ahapụ iwere ahụhụ nye onye ọbụla a na-akpọ aha ya na nkịtị. Cheta ka idebe ụbọchị ụka nsọ. Ị nwere ụbọchị 6 ịrụcha ọrụ gị niile, ma ụbọchị nke 7 bụ ụbọchị ezumike di nwenu Chineke gị. Ị gaghị arụ ọrụ ọbụla ụbọchị ahụ, ma gị, ma nwa gị nwoke, ma nwa gị nwanyị, ma ụmụ odibo gị nwoke, ma ụmụ odibo gị nwanyị, ma anụ bi n'ụlọ gị, ma onye ọbịa bi na be gị. N'ihi na n'ụbọchị 6 ka di nwenu kechara eluigwe na ụwa na osimiri na ihe niile dị n'ime ha. Ma n'ụbọchị nke 7 o zuru ike. N'ihi nke a, di nwenu jiri gọzie ụbọchị ezumike, bịakwa doo ya asọ. Sọpụrụ nna gị na nne gị ka ị wee bie ogologo ndụ n'ala ahụ di nwenu Chineke gị na-enye gị. Egbula ọchụ, akwala iko, ezula ohi, agbala ama asị gbagide mmadụ ibe gị. Enwela anya ukwu n'ebe nwanyị mmadụ ibe gị nọ. Enwela anya ukwu n'ọkwụ mmadụ ibe gị, maọbụ ụlọ ya, maọbụ ohu ya nwoke, maọbụ ohu ya nwanyị, maọbụ ehi ya, maọbụ ịnyịnya ya, maọbụ ihe ọbụla. Okwu kosebruwa. Onye nwe anyị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Iwu nke onye nwe anyị zuru oke, ọ na-enye agbamume n'obi. Iwu nke onye nwe anyị kwesịrị ntụkwasị obi, ọ na-enye onye umeala amamihe. Atụmatụ nke onye nwe anyị ziri ezi, ha na-enye obi aṅụrị. Iwu nke onye nwe anyị doro anya, ọ na-enye anyị ihe. Egwu nke onye nwe anyị dị asọ, ọ
ọ na-anọgide ruo mgbe ebighị ebi. Usoro iwu nke Onyenwe anyị bụ eziokwu. Ha niile kwụgbadoro ọtọ. Ha niile dara oke ọnụ karịa ọlaedo, karịchaa ọlaedo kachasị na mma. Ha na-atọ ụtọ karịa mmanụ aṅụ, karịkwa mmanụ aṅụ si n'ụgbụgba ya. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kọrint. Ndị Juu na-achọ ihe ịrịba ama, ndị Grik na-achọ amamihe, ma anyị onwe anyị na-ekwusa Kristi onye a kpọgburu n'obe. N'ebe ndị Juu nọ, ọ bụ ọdachi dachiri ụzọ, bụrụkwa isi mgbaka n'ebe ndị mba ọzọ nọ. Ma n'ebe ndị niile Chineke kpọrọ nọ, ma ndị Juu ma ndị Grik, Kristi bụ ike nke Chineke na amamihe nke Chukwu. N'ihi na nzuzu Chineke karịrị amamihe nke mmadụ. Ọzọ, adịghị ike Chineke karịkwara ịdị ike nke mmadụ. Okwu nke oseburu ụwa. Onyenwe anyị kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m agaghị anwụ ma ọlị. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Mgbe oge emume ngabiga nke ndị Juu na-eru nso, Jesu jere Jerusalem. N'ụlọ nsọ ka ọ hụrụ ndị na-ere ehi na atụrụ na nduru
na ndị na-agbanwe ego ka ha nọdụ n'oche. Jesu were ụdọ mee ụtalị si n'ụlọ nsọ chụpụ anụ ahụ niile, ma atụrụ ma ehi. O wee kpuo oche ndị na-agbanwe ego ihu na ala, fesa ego ha. Ọ sịrị ndị na-ere nduru, chịpụnụ ihe ndị a n'ebe a. Unu ejila ụlọ nna m emere ụlọ ahịa. Ndị ụmụazụ ya wee cheta na edere ya n'akwụkwọ nsọ sị, ihe banyere ụlọ gị na-agụ m oke agụụ n'obi. Ndị Juu wee jụwa ya sị, olee ihe ịrịba mma ị ga-eji egosi anyị na ihe a ị mere ziri ezi? Jesu wee zaa ha sị, kwatuo n'ụlọ nsọ nke a, aga m ewuchikwa ya n'ụbọchị 3. Ndị Juu wee tie mkpu sị, 46 ka eji wuo ụlọ nsọ a. Olee otu ị ga-esi wulie ya n'ụbọchị 3? Ma Jesu na-ekwu banyere ụlọ nsọ nke bụ ahụ ya. Ya mere, mgbe o siri n'ọnwụ bilie, ụmụazụ ya chetara na o kwuru ya ekwu. Ha wee kwere n'akwụkwọ nsọ na okwu Jesu kwuru. Mgbe Jesu nọ na Jerusalem n'oge emume ngabiga, ọtụtụ mmadụ kwere na aha ya n'ihi na ha hụrụ nnukwu ihe ịrịba mma nke ọ na-arụ. Ma Jesu atụkwasịghị ha obi n'ihi na ọ maara nke ọma ihe dị n'obi mmadụ niile. Ọ dịghị ya mkpa ka onye ọbụla kọrọ ya ihe banyere ụmụ mmadụ, n'ihi ya onwe ya maara ihe dị n'obi mmadụ. Ozi ọma ka o si bụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma nụ nweta mgbaghara nke njọ. Ụmụnna m, anyị anụgo ihe ọgụgụ ndị a gụpụtara ụbọchị taa, nke ụka nke 3 n'oge ncheta ahụhụ nke Kristi, anyị na-akpọ oge Lent. Ma o nwere mkpụrụ okwu ole ma ole m chọrọ ka mmetụ aka. Aga m agwa unu okwu n'asụsụ Igbo, mana o nwere ihe m ga-atụkwasị n'asụsụ oyibo. Mgbe Jesu na-akọwara ndị Juu maka ike nke o nwere iji si ha kwatuo n'ụlọ nsọ, abalị 3 aga m emezi ya, rụchie ya. Ndị Igbo na-asị, atụrụ ọmara, atụrụ ofeke ofeba n'ọhịa. Mana Jọn kọwara ya nke ọma, sị na ọ naghị ekwu maka ụlọ nsọ
ọ na-ekwu maka ahụ ya, ọnwụ na mbilite n'ọnwụ ya. Mana anyị n'onwe ya, mgbe emume nke Paska bidoro na-aga, ọtụtụ ndị mmadụ kwenyere n'ebe ọ nọ. Mana Jọn sị maka ndị hụrụ ọrụ ebube ndị ọ na-arụ ekwenye na ya. Jọn sị na ọ bụlakwa ndị ekwenyere na Jesu n'onwe ya mara na ndị a ọdọzọ eme ọzọ. Maka ndị Igbo na-asị agadi nwaanyị na-ere ogiri amara na iji anya pịrị. Ihi na Jeremaya gwụrụ anyị n'ime izu a nke abụọ na anyị nọ gwụrụ agwụ n'ime oge ngabiga, onye abụrụ ọnụ ka ọ bụ onye tụkwasịra obi na mmadụ ekere eke. Uche bụ abụ ahịa, onye ọbụla bụ nke ya. Ọtụtụ ndị mmadụ na-eme ka ha marachala ihe, mana nwanne anyị nwoke bụ Warriors iche na mmadụ bụ gịnị? Ewu. Mana o nwere onye mmiri ya na-ekwu otu ụbọchị, onye Igbo ya na anyị ka ọ na-egosi m dịka unu sekwu high chance. Ma gwa ya sị na ihe abụọ ka m ga-agwa gị. Agụ na-akpa ike ọ na-eri agụ ibe ya. Ha ọzọkwana m ga-agwa gị bụ mbe na mbe zụkọ ahịa, uru a na-adị ya. Maka heke ama ibi ya mere ọkwụnụ ghọsara okwu ịma adịghị ama agaghị m ekwu onye mbụ. Mgbe na-adịghị anya unu ga-ahụ ihe m na-eme. Anyị nwere n'oyibo a na-akpọ ya webụsaịtị Igbology. Ọ ebe m nọ, maka na otu ọkpa na-eti ala ihe na ọ na-ebu ala n'isi. Igbo amaka. Ọ bụ ezie na aga atụkwasị mmadụ obi, mana ndị oyibo si man is God to man. Ofu mkpịsị aka na-atụ ọkụ n'elu. Obi ya mere anyị ga-abịa n'igwe eme n'igwe, anyị ga na-eme na-aga. Nchi na-ekwusị ọla ma furu otu, ọ ga na-egbu nri na-aga. Ihe mere na ihe ọgụgụ nke mgbe wetara na akwụkwọ nke ọpụpụ, Moses nyere ndị Juu iwu iri nke Chineke. Mana iwu iri nke Chineke ahụ ya obosa ebe Chineke dere iwu a nye Moses, ịgụọ ya n'akwụkwọ nsọ ọ dịka akụkọ ụfọ. Ihe ru n'oge mgbe Jesu bịara, adịghị ama na-ekwu Jesu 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 Igbology ka nnọ bụ unu ga-afụ ya mgbe na-adịrị anya. Abịa n'ụlọ ụka, ndị ọdọzi eme ọzọ, ndị na-achị obodo esi na iwu ndị ka ha gbapụọla. Ọ dị ka ndị na-agwa anyị ugbu a sị nwoke lụwa nwoke, nwaanyị lụọ nwaanyị. Ha ewu ọ dịghị ihe ebe ọzọ ha na-ejide aka mgbahie ụzọ. Mana otu a ndị Farisii ma ndị na-achị ndị Juu jiri gbahie ụzọ n'isi iwu Moses, ọkwa otu a ka o jiri mee n'afọ ole ma ole gara aga. Ndị bekee ọdọzi eme ọzọ arapụ nkụzi dị nwere Jesu, mkpụrụ nke ọ tọrọ anyị. Ụka Jesu n'ụwa bụ otu, ọ dịrị abụọ. Ya bụ nzukọ nke mụ nọ ndị otu Kristi. Ọtụtụ ndị si na ha na-aza aha ndị kwere na Kristi anaghị esobe nkụzi nke Jesu. Ya tụkwulu nụ n'anya maka ihe ndị ụfọdụ a na-eme. Ndị mmadụ ahụ ihe na-acha ọcha sọ na-ejizi oji,
ahụ nke na-eje oje asị na ọ na-acha ọ dị ọcha. Anyị nwere olileanya Chineke nwere ebumnuche imezu ụwa. O nwere onye o jiri n'aka ya bịa ịrụ ya bụ ọrụ. Mgbe Chineke bịara hụrụ ofu nwanyị a na-akpọ Mary, nwa Joakim na Anna, were ihe mee nne Chukwu. Nwanyị a abịa mụpụta onye nzọpụta, Jesu Kristi. Ọ nọ na-arụ ọrụ na-aga mpaghara mba dị iche iche, mana o mere ihe dị iche o mere mgbe ọ bịara n'obodo na-akpọ Mexico na Tepeyac, Guadalupe, n'afọ masa ọrụ ya n'oyibo, maka ndị Igbo ụfọdụ n'ime unu nọ na Bekeizm, anyị nwanakwa na Igboizm. 1531 nke edibu unu n'isi ọnwụ ọ dịghị unu n'aka. Nkwuwecha ka Igbo mgbe ụfọdụ naanị m ga-anọzi ebe ugbu a. Mana mgbe nwaanyị ya bịara, nne Mmeri bịara Mexico, o mere ebe a na-akpọ Tepeyac n'elu ugwu. Ya sụ asụsụ ndị ala ahụ na-akpọ, otu o ji sụọ na-asụ ha, Nekamopowa, nga ebe a ka a ga-ewu ụlọ na Watal, ha na-akpọ asụsụ ndị obodo ahụ. Ije ha ọ bịara, o mere ha o mere, were onyinyo ya tinye na flawa okoko rosa, nye Juan Diego ka onye bishọp na tie, gosi m akara m ga-eji mara na ozi na ezi m si n'aka eze nwanyị nke eluigwe. Mana mgbe Juan Diego lere efe ya, uwe oyi ya, mepee ya, okoko ndị adapụta flawa rosa. Ihe dịzebe awụ onyinyo nne Mmeri, nke dị n'akwụkwọ m ji n'aka ebe a, akwụkwọ rozu. Ihe banyere ihe ndị a na-eme unu ga-ama mgbe na-adịghị anya. Mana nne Mmeri kwuru anyị nkwa. O mere ihe gbara na nso nso a ebe unu na-akpọ sinima, ebe e mere ihe onyonyo. E mere na asụsụ oyibo ma panya, Guadalupe, Mother of Humanity, ma kwuo na panya, Guadalupe, Madre de la Humanidad. Agara m jee lee ya n'izu gara aga tupu ha emechie. Ilecha ya, ụta m na-asụ panya, asụla m panya ihe dịka ọgụ afọ abụọ. Awụzụ m onye panya, eji masụ n'oyibo. I'm Hispanic by association. Onye sụ asụsụ mba sụọ ya 40 years, ya ụmụ na di na nwunye, ọ lụọla nwaanyị mụọ ụmụ. So ahụ m onye panya by association. By association n'oyibo. Agara m lee ihe a, nne Mmeri si anyị ọ ga-akpọkọta ụwa niile. Ana m arịọ, o mere ebe a na-emekwa ya muvi ọgwụbe mgbe o mere eke dị na London ebe emechiela ya. Onye nwe ohere ma ile ihe ịgba mgbe ị nwere ohere ị ga-ele ya. Virgin Maria wụ onye ọ dị n'aka imezu ụwa niile, ọkọta ụwa ọnụ. Ọ sị na ọ ga-eme ya. O nwere ozi ndị o ziri ihe ndị a ga-emere ya. N'afọ gara aga, ọnwa Julaị, agara m ebe ahụ n'otu ọnwa, gazuo ebe niile, ihe niile banyere ije ọ bịara na Mexico. Mana ma lọbata, o mere ozi njiri lọ maka ndị New York niile, ọwụ ndị parish ma ọ diocese ya. Mana otu ihe ọma mere nga ahụ wụ onyinyo Virgin Maria nọ nke n'akwụkwọ ahụ onye na-efe Juan Diego. O mere ka m ji lọbata ebe a. Ha na-asị m ga-eji laa Biafra Afrịka ka m ga-eweta ebe a ga-eweta ya na New York. Nlawa Biafra nwa bịa were ka m ji ala ebe ahụ. Mana nne Mmeri na ya ọrụ ọ na-arụ, ana m arịọ unu anyị kpechie ekpere ike na-ekpe chaplet na-eme emume ndị eji eme
edo anyị nsọ n'oge a dị nsọ. Ọrụ ebere, ikpe ekpere, ime ọpịpịa na ibu ọnụ. Anyị na-eme ihe ndị anyị ga-eto na amara, na-abawanye na amara. Jisie n'ike, mgbe na-adịghị anya ụwa ga-amara ndị anyị bụ, hụ anyị zuru ha anyị bụ. Anyị bụ ụmụ Chineke. O mere okwu ndị ụfọdụ a ga-asị ka ofu ka fọrọ ụtụtụ. For the children, I know you understand Igbo very well. Yes or no? Yes, but sometimes. But I want to tell the children what happened when God gave Moses the 10 Commandments. The 10 Commandments never expired. Even though some people today, like the Jewish people, thought it expired. Some of them, not all. So the Blessed Virgin Mary came to Guadalupe to light a new light in 1531, December 12. Our Lady of Guadalupe has the message to bring the world together. Protestants, Muslim, Hebrew, everyone. And she will do it. She has the power. Always the one. So the Blessed Mother will do that job. And I will encourage you, even altar servers, I brought you something today. All of you will get a copy of this Holy Rosary with the image of Our Lady of Guadalupe. Father will give it to you. I brought enough for all the altar servers. I have it in Igbo, English, and Spanish. It's on Amazon. But you get your own copies, Father, at the end of the Mass. And again, I thank God I'm with the community today. Maybe at the end of the Mass, I will say that, but I better say it because there's no time for much talk. I'm here today to be with the Igbo Catholic community because I know this Mass is offered for one of the intentions, Memorial Mass for Engineer Okike. Igwe, a good friend. I could not come yesterday to the ceremony we had because I had 2 masses, English and Spanish. And I had no one to take care of my masses. But I'm here today to be with you, and I pray for him all the time. So our community is growing, and I'm happy our children are catching up. So very soon we shall know who is who. But our hope is in our faith. And the mother of our Lord Jesus Christ, Mother of God, is with us. And she will see us through. So our children, you are children of Mary. And I told the people back home, Abu Mwan Mary, ụfọdụ che na nwa Mary ụmụ nwanyị. Maria amụ nwanyị ọ mụrụ nwoke. Ụmụ nwanyị bịa ha ụmụ Mary. Father John nwa Mary, number 1. Oh, ha na-eji arụgbu anyị. So unu ma ihe na-ekwu, ihe ndị sa ụmụ Mary. Abụ nwa Mary. So unu nwoke ụmụ Mary, nwoke ma nwanyị. So ya dịrị unu mma, udo dịrị unu. Ekwe m n'otu Chineke. Ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ,
ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụ ọnwụọ enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọrọgoro n'eluigwe nọdụ n'aka nne, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ ọzọ n'obi gị iji welu nye gị nsọpụrụ n'ụzọ pụrụ iche, iji welukwazi ọtụtụ ebumnobi anyị gosipụta gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Ndị nwe n'anyị nụrụ anyị ya anyị. Ka anyị rụnatazie isi a nọrọ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ka anyị chetakwazi n'ụzọ pụrụ iche na aja masị n'ụwa, ka anyị yọkwa Chineke n'ụzọ pụrụ iche maka nchekwaba na ngọzi ya n'isi Fred Oniga. Na-enyekwazi masị ya n'ụzọ pụrụ iche maka ezumike mkpụrụ obi Onyibe Okike Nwankwọ na nkasi obi nke ezinụlọ ya na ndị enyi. Were m ihe dị gị mma, enye gị onwe m, were m ihe dị ma Jizọs, were m ihe dị gị
ihe dị gị mma. Enye gị ndụ m, biko were ya mee ihe dị gị mma, Jizọs. Onye nwe anyị Chineke, anyị ewelugo onwe anyị, anyị ewelugo ezinụlọ anyị, anyị ewelugo atụmatụ anyị niile nke ụwa n'ụwa. Anyị ewerukwa gọzi izu ụka ọfụ n'ụwa nke anyị banyere onye gị n'aka. Anyị na-ayọ ka ijigidesi anyị ike, ka ị na-edu anyị ọpụpụ anyị niile na mbata anyị niile, ka ị gọzikwazi ezigbo ebumnobi niile nke anyị nwere n'izu ụka n'ụwa. Gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Dị nwenụ Chineke nne ebere, anyị na-arịọ ka aja anyị na-ehunyere gị meda gị obi maka njọ anyị, otu isi agbaghara njọ anyị oge anyị na-arịọ gị, mekwa ka anyị si otu ahụ na-enwe agụụ ịgbaghara mmadụ ibe anyị mmehie ha. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị.
onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi bara uru na-enye ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Onye nwe anyị, nna dị nsọ, Chineke jike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye na-ara nwaanyị Sameria mmiri ọṅụṅụ ma burugodo ụzọ tinye onyinye nke okwukwe n'ime obi ya. Okwukwe a bịara gụọ ya oke agụụ nke ịmụnye ọkụ ịhụnanya Chineke n'ime mmụọ ya. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ gị ide onyinye ndị a nsọ site rukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile. Nke a bụ arụ nke a ga-eduru nye maka ọnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị,
anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Fortunata dị nsọ, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-erikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị, osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo dịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele udo. Glory,
ụmụnne m na Kristi, nenụ nwa atụrụ nke Chukwu, nenụ onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọrọ iri nke nwa atụrụ Chineke. Karụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ịyọ. Onye nwe anyị anatala ube nke ihe ahụ edebere anyị n'eluigwe. Anyị ewerela achịcha nke ndụ rijuo afọ. Rijuo afọ anyị ugbu a anyị ka nọ n'elu ụwa. Biko mee ka anyị nwetakwuo na ndụ anyị uru na mgbanwe nke sakramenti na-eweta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodiri Jesu. Second collection. Otodiri Jesu. Here our parish announcement. Our parish received a certificate of recognition for exceeding the goal of the annual Catholic appeal, which you can see on our bulletin board in the church lobby. We are proud to have collaborated and are pleased to have contributed to the success of the program. Thanks to all for your generosity. Lenten alms giving brings blessings. Please pick up a Lenten folder at the entrance of the church for your Lenten monetary sacrifice. They are to be returned at the end of Lent. Mass and Stations of the Cross every Friday during the Lenten season after the 8 a.m. and 7 p.m. Masses, bilingual. The African community of St. Fortunata invites you to a spiritual pilgrimage to the National Shrine of Divine Mercy in Stockbridge, Massachusetts, on Sunday, April 7th. Cost: adults $55 a person, children $30. For reservations and more information, see the bulletin. We invite you to participate in a bilingual mass to celebrate the feast of St. Joseph, spouse of the Blessed Virgin Mary, on Tuesday, March 19th at 8 a.m. The Diocese of Brooklyn and Queens has assigned the 40 parishes for the Lenten pilgrimage, and St. Fortunata is one of them. We invite you to join us on Thursday, March 21, here at St. Fortunata Church from 3 p.m. to 7 p.m. for a bilingual Lenten day of prayer conducted by Father Eric Ugochukwu. The schedule will include exposition of the Blessed Sacrament, spiritual preaching, and the healing mass. Our religious article stand is open.
We have a variety of books, novenas, and other religious articles. Please stop by today. Kindly, we request that after the conclusion of the Mass, you examine